Gbomolo nze moza asị m nke onye chi ya zelu onye mụ na ya na-abụ nọ n'otu abụ mmachi emelie nwe ụbọchị na-abata nkwudi ya n'iru geeti ọsị m na-arụ adịlọ nwa ya na-enwe infection na malaria nsị ya gaba na mma take care of the bill last month mụ nwee teteze enyekwa mfe ego mụ na-asịzi kezi infection kali eye treat kata kali 500,000 then mụ nwee tete this morning n'otu a ka m na-agwa gị ife a na bụ nwaanyị iji keke from Awada bịaba bem maka na ọ ma bem ka iji gwagodo ZEUS family ka iji bịaba bem biko ihe nji bịa na be ya bụ maka akpakọtara m ya na fon ka m kọwatakwuo ya na ọnọdụ ka dịkwa etu ọ dị kpọgide ọ naghị epi ike mgbe ezi esizi Awada ebe ahụ m bi kpọrọzie nwa ma sị ka m kpọzie ya bịaba o mee dịka m na-asịrị ya asị ka ọ fụkwa ya ọ dị ike na asịlụ m asị mgbe nye gị oge m nye gị ego the first time m nye gị ego afụgo m egosi m nwa mba kwuo eziokwu mba mụnwa bụ spirit ka m na-eme ihe the first time ị gosiri m nwa asị the first day m fọ gị gosi m foto nwa mba ajụ gị afịa mba ejụrọ m so m na-akpọzi na fon ka m anwụ ike kọwatakwara ya na nwa m aha ka ọ dịka otu ahụ ọ naghị epi ike m wezie chọtazie keke fọm Awada ebe a mbi wezie kpọrọ ya bịabazie ebe a ka o nwezie ike fụ ya so m nwa onye nkụzi ihe ahụ akwụ m na skuul ebe m na 30,000 naira ya ka m ji esi ka m bịa gwu ya na o nwere ihe mma m eme ama ewido si biko na ana m aya enyemaka oge agba n'ụlọ njọ ana m enye enyemaka biko unu nyere m aka ka azọpụta nwa m Igbo mụrụ nze m ọzọ mụnwa bie na-azụ bụ this boy mmafa si na azin oge mfụ mmafa ọ si na bill n'ihe na-eme nwa bụ malaria na infection nsifa na mma take care of the bill na mma azụ ya nnọkọta sisi kezi infection kali 500,000 ọ ka nyesizi ife ego ka fajezi ọ bụ na ihe nwa na-enwe bụ na ọ na-edevelop kidney problem bịa ọ ya ka ihe eji fụ ụkwụ ya na ya ọ bụrụ na the boy na-edevelop kidney problem na o nwekwa ihe ọzọ nke si na ọ na-emezi nke dos na-atakasị na-agụ eme mmadụ ma ara ogwunwe abalị ọ takasị m na-akwụsịsị ụgwọ ọ na-aba m ọnya ahụ mana azụ m mana lapsị m ebe niile ọ bụrụ na this boy na-enwe kidney problem and ego ole ka a sị na a eji wee treatie ya 3.5 million onye sa eji enye ya treatment dọkịta nọ na Enugu si na fa ka ya treat tenwu kidney problem nke anọ dịbe too much na ọgwụ fa na ego bụ ihe na-develop ya nke that kidney problem ahụ o nwebegodo kịta anụnwa ọkụ ya ka si na ọka mgbakwute unu nwaanyị ahụ amalugobe m ịfụkwa n'ime ebe njebili na Delta steeti wit ndị village ka a ghara ịma na ZEUS ndị mmadụ na-amasị be m pụtazịa na-akwasị ọsọ ka onye 419 onwekwa onye nlile gị onwekwa onye mmejọ ọkwa okwu n'ụka ndị mmadụ ka m na-agbalụ ịbịa ikene m na-agba ọsọ efu m ZEUS ya lụọ m mgbafele ọsọ ndị achịalịsị kaadị ka onye na-agba ibu ọkwa ya ka si na ọka ihe ZEUS family onwekwa ebu ọ bụgodo 1,000 5,000 ọkwa mmadụ ka eji aga biko ndị the boy na onwe ya dịkwu talented ọ na ka ị na-emekasị na-agụ egwu na-akpọkwa saxophone and ihe ahụ a sị na ọ na-akpọ ya nwa bụ best ya na ihe ahụ ọ na-akpọ bụrụkwa ya mansava amarọ m mmịa the first day m fụrụ mmịa anya alapụ mfa gbadaba mgbada spirit m si mmalie nwaanyị a na-akọlụ m ọkọsialụ m nwere ego nye afụlọ dị m nwa ya ọ na-anọ ịmansịlụ m asị n'alụ m ego ọ dịrọ possible mfụ gị mmụọ m si m na ọ ga-enye gị ozugbo ị nidiri ịkọwalụ m anything so gị nwa ibuzi abịaba be m bụ so ya bụ ihe welu m iwe and ono mago be m kịta ọkụ ya ka God atagbugo m onwe m n'afọ ọ bụ na mfụ ego nkwapụ ebe a maka ebe a m bịa ka sigo amarọ m ihe m na-eme amarọ m what to do nke a kwa okwu n'ụka m kotelu unu n'ụtụ anụnwa biko ọ bụgodu na enwere 1,000 eshia ya o nwere ike si na yo page nweta onye ya akpọ this boy na phone si ya nna anyị nwetago onwe ngwa bịa fụbalụ m
ka ihe ahụ na-afụzi size phone ngwa bịa kụọlụ m instrument ọ makwala akwụkwọ ọbọkwa na-akọ dị ọkwa arụ ameliodio na bịa na ya na ọbụla na-akọ dị ọkwa the system ọkwa arụ ameliodio na m na-egosi foto ebe ọ dị mma so ọkwa ya o nke onye chikwa ya zelu o nwere ihe m bịa discover kịta a friend dị n'onyelu Fabian na-agwa m na edistin na ke ya kọwalị ya kịta na-abụ lymph nodes this thing so as of ebe ending last 2 years ka doctor fụrụ ya wee place ya under chemotherapy for 6 months so ọ gbawazie that chemotherapy ihe dịka 3 months ya ọ gbaa ya then the thing emesiwezie ya ike anyị na-ajụzi na ọ bụzikwa ihe doctor na-etrit ka ọ bụ anyị wee chenji anọdụ n'ọgwụ ke ọgwụ bi ya agba ya da chemo owu n'ọgwụ ndị na mkpọ ebe ọ na-arụgbu ọrụ ọ ga-eji request that n'ọgwụ so I change say so I change the hospital I man ya ga change on by guys na that hospital ka doctor nkas na ekwesibeghị place under that chemotherapy na this na kita afa na apụzi na keke ka m bịa na ya anya na ntị wee na ya anya ebe a ịghọtago mfụ na fache n'ihe a bụ kansa banyekwa nkeke